achọrọ m ihe ọbụla unu ga-eri ebe a ka unu na-eri ya ego dị unu atụ n'ụjọ na money day ibe na ife menụ ọda menụ ọda ihe a na-eri wee ego waya ka a na-eri Cinco onye ego ka ewe ego erite ngo Cinco money mmịa na-agakwa na-aga n'akpịrị kedu anyị ekpetekwu n'ọkwa igwurisi mgbe eme ọ bụ na anyị nwụsịa mmanya ebe a kịta ọ nwere nwa woman na-ele anụ nchi anyị ejekwu na ya likwuo bịa weta kpote mmanya ebe a kpote mmanya na-ekputenu mmanya ebe a nọ ọkụ nsiele ebe a nene m desipụlado ka nna aṅụfụ mmịa na ụlọ mmele ụwa na-elipụta na ego dị money na water Cinco money na water onye ji ego nwe mbanụ agwa m na nsogbu adọrọ n'ihe ọwụ na-elite ọ bụ na anyị si ebe a pụọ kịta anyị jeta anụ nchi kedu ebe this boy nọ ka o cheke ihe anyị lite weta yes sir ya akpọkwa unu na-eme ya mee ọsịsọ cheki bill unu bụ 25,000 naira 25,000 yes sir ọzọ nebe anya ka m kwụọ ụgwọ 25,000 nsogbu adọrọ nọ ị nwekwa POS anyị nwe POS but ọ nyụrụ anyị nke ka m esi kwụkwọ ụgwọ ihe emenwu transfer ka m weta gị aka ụgwọ anya m aka nọmba ka m mee transfer all right ka ndị weta gị aka nọmba sir dasie ike biko agwa m ile na money day ịba ego dị ego na-eshi esi obodo hello Emi ọkwa otego m gwara anyị gị bịa ọ dị Cinco n'aka bịa ka erie na onye rigbuola achọ onye ọzọ eyi eritu alụbaba na-atụ one ka ndụ ebe a nwe ise bịaba na nke mmụọ Emeka ọchọ ije gbugbu shimi ka anyị ritu onye ọ dị ya n'aka onye rituola achọ onye ọzọ bịaba na ya wagokweba mba nọ na Achalugo niile mba nọ mba nọ agwa gị na money na water kedu amala m aṅụ mmịa free mfute ebe nwoke ibe m na-aṅụ mmịa oge m 10 nkwụ ụgwọ 2 ihe atago na nsogbu adịrọ ọ my man ke ị na-apụzi apụ o nwere ebe anyị na-eje ịta anụ nchi duka n'eziokwu nwanne m maazị eso nwunu wee je onwe obere iwe nna-achị ije mba iwe dị mma ọkason ngwa nwanne m mkpụrụ ọgwụ ọ bụla ụna ọbịbịa ma ọ bụla ụna echi niile ọ daa na ọ na-azụ m nri ọ na-abịalụ n'ụgbọ ụmụazị alụ na-achọ onye nwe ga-akpali ịnọla ebe a na-aṅụ mmanya ṅụta 10 ịkwụ ụgwọ 2 enwukwu onye ga-akwụ nwa ogwu ya maka mkpali na si finish ị nweta gị yes sir thank you sir okay nchini na anụ nchi dị anyị ka mba iwe echenjigokwe na ọ nwere meseji nweta kịta so enidi m ka nje pụta kama ya ọbụlụzi mgbede money na water mgbede ziga ifụzianụ nya iwe dị ka ebe fon ị na-enyezi m time mba ọka anyị don't worry mma akpụ na phone nekwe na anya onye akpọlụ omewe kọl unu aka aṅụchala mmanya unu emewego ka ọkpọwa ndị ọzọ hey